Ọjadịlị, Mbọmbọ tigbo titi mbọ. Ọjadịlị, Mbọmbọ tigbo titi. Ọjadịlị ijewo mma na mmụọ. Mbọmbọ tigbo titi mbọ. Udekwe tisi ewude, Mbọmbọ tigbo titi mbọ. ijewo mma na mmụọ. Mbọmbọ tigbo titi mbọ. Ọjadịlị e, Mbọmbọ tigbo titi. Ọjadịlị ijewo mma na mmụọ. Mbọmbọ tigbo titi mbọ. Ọjadịlị e, Mbọmbọ tigbo titi mbọ. ijewo mma na mmụọ. Mbọmbọ tigbo titi mbọ. Udekwe tisi ewude, Mbọmbọ tigbo titi mbọ. Ọjadịlị e. Mbọmbọ tigbo titi mbọ. Mbọmbọ tigbo titi mbọ. Ọjadịlị e, Mbọmbọ tigbo titi mbọ. Ọjadịlị e. Mbọmbọ tigbo titi mbọ. Ụmụ Igbo, ndewonu. Ka anyị gọọ ọjị ụtụtụ. Ekele m gị, Olisa bi n'igwe. Ọ na-abụ agụpụ ụzọ agụpụ ọnụ. Ndụ mmiri, ndụ azụ. Mmiri atala, azụ anwụla. Onye anyị fụrụ tata ka anyị fụkwa ya echi oo. Eke ketere anyị udo. Orie riziere anyị ọfọ. Afọ fọpụrụ anyị ihe ọjọọ. Nkwọ kwọtara anyị ogologo ndụ. Ya dịrị onye mma, dịkwara ibe ya mma o. Chukwu Okike Abịama, bịa gọzie ọjị a ka anyị tata ndụ n'aha Olisa bi n'igwe. Ọjadịlị ijewo mma na mmụọ. Mbọmbọ tigbo titi mbọ. Ọjadịlị, ọjadịlị, ọjadịlị. Hei, ụmụaka ọjadịlị, ọ na-atọkwa unu ka o si atọ m? Ọ na-atọkwa unu ka o si atọ m? Anyị abịakwala ọzọ na mmemme ọjadịlị nke tata. Ee, anyị awaala ọjị. Onye wara anyị ọjị bụ nwoke, maka omenala Igbo bụ na ọ nwoke na-awa ọjị. Mana tupu ya bụ awa ya bụ ọjị, unu ma na ụmụ nwaanyị na-ebupụta ọjị. Ụmụaka, ọkwa onye ọbịa bịa be unu, ọkwa nne unu na-ebupụta ọjị. Ọ ihe anyị mere. Ekele dịrị onye wara anyị ọjị nke tata. Nya ebe anyị wara ọjị, anyị awago ọjị ka anyị bidozie. Nke tata, akpa anyị juru eju, nkata anyị juru eju, anyị ju eju wee bịa tata. Enwere m ogologo okwu adịrọ n'ụka mgbede. Chịrị akpụkpọ ụkwụ gị gbanye maka anyị chọrọ ịgbapụ kịta. Ngwa nke anyị kọọ n'ubi onye a bịara. Afa m ka bụkwa Edita Francis Chewuzie. Rịọtakwa na onye otu m bụ ka o si anụ ukwu ka agbapụ ọsọ. Ọjadịlị ijewo mma na mmụọ. Mbọmbọ tigbo titi mbọ. Ụmụaka, unu abịala ee? Kedu ka unu mere? Anyị dị mma. Ọ dị mma. Ana m akọrọ unu akụkọ ihe mere n'ofu obodo. Otu ezinụlọ ha mụtara ụmụ ịbụọ, Nwailo na Afamefuna. Nne ha gaha ka ha gaa ugbo gaa chụta nkụ. Ọ gwa ha ka ha na-aga ha ene n'anya n'azụ, n'ihi na ndị mmụọ na ndị mmadụ na-aga n'ụzọ ugbo. Mana Nwailo na-eme isi ike. Nke a mere oge ha na-aga, ha fụ ofu agadi nwanyị ji isi na-aga ije kama iji ụkwụ. Afamefuna sị ya na onye a abụghị mmadụ, na onye mmụọ, na mmadụ ama agaghị ejinwu isi na-aga ije. Ọkwa eziokwu? Ee. Mana ihe a mere ka Nwilo jụ sị na ọ na-ebutabodo ka ozi ya nkwụ, o butabodo ya nkwụ ahụ, o wee buru nkwụ ahụ na-aga. Afụmefuna sị ya chetakwa ihe nne anyị na nna anyị gwara anyị. Ọ jụ, rapụta ịga chụta nkwụ nke nne ya na nna ya si ha ga chụta, bunawara onye na-amaghị nkwụ. Ngwa ngwa ha gagide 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 garuo n'obodo ndị mmụọ, ha gafere mmiri na-asa n'obodo na-asa. Nwaanyị mmụọ wee bupụta nri. Afamefuna sị Nwilo ya erikwana nri a, mana Nwilo dị oke akpịrị. Nwaanyị sie ya ede bupụta, Nwilo soro lie. Afamefuna jụ na ọ gaghị etukwu n'oche, gaa tukwuru na ikwe. Ebuta ede ahụ nye Afamefuna. N'ihi ụjọ Afamefuna natara ya, o weta ya ede ahụ, o tinye n'okpuru ikwe. Nwaanyị ahụ mechara butakwa ha mmanya nkwụ ọcha. Afamefuna buru ya n'aka. Nwaanyị ahụ na-eche anya, o buru mmanya ahụ wunye n'okpuru ikwe. Nwaanyị ahụ mechakwa bunye ha anụ ka ha taa. Afamefuna sị na ihe ha nwere ike ịbụ anụ mmadụ, na ya dị eli ihe ya na-amaghị, na ya amaghị onye onye ahụ bụ. O were anụ ahụ tinyekwa n'okpuru ikwe. Nwanne ya nwaanyị na-eri ihe niile, ma akpụ o liri ebe ahụ, ma osikapa, ma ya na-agba osikapa. Ee. Ọ dị mma. Nwaanyị ahụ bunye ha osikapa. Nwilo riri osikapa. Afamefuna buru nke ya wunye n'okpuru ikwe. Lụzie n'ime abalị, nwaanyị mmụọ ga-akpọọ ndị mmụọ ibe ya sị ya, unu bịanụ na m gbutere anụ, anụ mmadụ. Ị mara ndị mmụọ na-eri mmadụ, unu ama? Ee. Ndị mmụọ wee pụta, ha wee na-atụ atụmatụ ka ha ga-esi wee gbuo ha. Nwaanyị mmụọ wetara opi mmụọ, opi ike. Ihe unu ga na-ekwere m bụ ten tebụl te. Fugbue fugbue. Ten tebụl te. Fugbuoro m Nwilo. Ten tebụl te. Anụ mmụọ. Ten tebụl te. Nwilo tarụnụ. Ten tebụl te. Ndị mmụọ. Ten tebụl te. Nwilo lirinu. Ten tebụl te. Ede mmụọ. Ten tebụl te. Nwilo lirinu. Ten tebụl te. Osikapa mmụọ. Ten tebụl te. Nwilo lirinu. Ten tebụl te. Mmanya mmụọ. Ten tebụl te. Nwilo nwụrụnụ. Ten tebụl te. Ngwa ngwa nwaanyị a fụchara opi a, Nwilo daa nwụọ. Nwaanyị aga ha ga weta ahịhịa ha ga-eji wee kwọcha Nwilo, weta ite ha ga-eji wee sie Nwilo. Mgbe ha na-aga iweta ite na ahịhịa, ekpokọnata ahịhịa, Afamefuna tụtụrụ opi ahụ fụọ. Ịmara m gwara unu mgbe ahụ na ihe ọbụla Nwilo Afamefuna wetara na ọ na-etinye nke ya n'okpuru ikwe, enweghị nke ọ na-eli. Ọ ya nwa mere o ji wee na-agụ egwu a otu a, ọ na-adabara ya, n'ihi na enweghị ihe o liri. Ihe ọbụla e nye ya nọ n'ime okpuru ikwe. Fute fute. Ten tebụl te. Futere m Nwilo. Ten tebụl te. Ji mmụọ. Ten tebụl te. Dọkwara n'okpuru ikwe. Ten tebụl te. Ede mmụọ. Ten tebụl te. Dọkwara n'okpuru ikwe. Ten tebụl te. Anụ mmụọ. Ten tebụl te. Dọkwara n'okpuru ikwe. Ten tebụl te. Mmanya mmụọ. Ten tebụl te. Dọkwara n'okpuru ikwe. Ten tebụl te. Ngwa ngwa ahụ Nwilo tetara, ọkpọrọ Nwilo, ha gbawa ọsọ, dosazie opi ahụ, gbawa ọsọ, gbagide gbagide gbagide. Mgbe ndị mmụọ pụtara, ha fọzi Nwilo na nwanne nwaanyị ahụ tụtụkọrọ opi ahụ, fụkwa ya ọzọ sị, fugbue fugbue. Ten tebụl te. Fugbuoro Nwilo. Ten tebụl te. Anụ mmụọ. Ten tebụl te. Nwilo tarụnụ. Ten tebụl te. Ede mmụọ. Ten tebụl te. Nwilo lirinu. Ten tebụl te. Osikapa mmụọ. Ten tebụl te. Nwilo lirinu. Ten tebụl te. Ji mmụọ. Ten tebụl te. Nwilo lirinu. Ten tebụl te. Mmanya mmụọ. Ten tebụl te. Nwilo lirinu. Ten tebụl te. Unu ama ihe mere? N'ihi na Nwilo riri ihe ndị mmụọ. Ngwa ngwa nwaanyị ahụ fụkwara opi ahụ ọzọ, Nwilo nwụrụ. Nwaanyị mmụọ wee lutakwa ebe ahụ, fụ na Nwilo anwụgo. O dasakwa opi ahụ, gaakwa iweta ite ahụ dị na be ya na mma. Na ihe ndị ọzọ a ga-eji wee bọcha Nwilo. Afụmefuna tụtụkwara opi ahụ ọzọ fụkwa, n'ihi na Afụmefuna enweghị ihe mmụọ riri, onweghị ihe ndị mmụọ ji, ihe ọbụla ọ na-afụ ga na-eme. Afụmefuna wee fụkwa again, sị fute fute Tente bụrụ nte. futele Nwilo Tente bụrụ nte. anụ mmụọ Tente bụrụ nte. dokwara n'okpuru ikwe, Tente bụrụ nte. ji mmụọ Tente bụrụ nte. dokwara n'okpuru ikwe, Tente bụrụ nte. osikapa mmụọ Tente bụrụ nte. dokwara n'okpuru ikwe, Tente bụrụ nte. ede mmụọ Tente bụrụ nte. dokwara n'okpuru ikwe. Tente bụrụ nte. Nwilo teta, o dosakwara opi ahụ, agbawakwa ọsọ, gbagide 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 gbagide, gafee mmiri nke mbụ, gafee nke ịbụọ. Ịmara nsị na ha gafere mmiri na-asa n'obodo na-asa. Mgbe ha gafere nke ịbụọ na nke ịtọ, gafee nke ịnọ, nwaanyị ahụ fụwakwa opi ahụ. Nwilo daa, nwụkwa ọzọ. Hey! Ihe a wutere nwanne ya nke ukwuu. Ọ maghịzi ihe ọ ga-eme. O mego nke mbụ, mekwa nke ịbụọ, kwa eziokwu. Ee. O wee tụtụrụ opi ahụ wee fụwakwa, fute fute Tente bụrụ nte. ji mmụọ Tente bụrụ nte. dokwara n'okpuru ikwe, Tente bụrụ nte. ede mmụọ Tente bụrụ nte. dokwara n'okpuru ikwe, Tente bụrụ nte. mmanya mmụọ Tente bụrụ nte. dokwara n'okpuru ikwe, Tente bụrụ nte. osikapa mmụọ Tente bụrụ nte. dokwara n'okpuru ikwe. Tente bụrụ nte. Nke a mere ka Nwilo bilikwa, dosakwara ndị mmụọ opie, ha gbakwa ọsọ. Nwaanyị mmụọ mechakwa rute ebe ahụ, fụọ opi ọfụlọ Nwilo, maka ọ kwasara ihe ahụ o ji n'ebe ebe izizi ahụ Nwilo dara, ebe ahụ ọ dara mgbe ahụ, ọ kwasara ihe niile o ji wee wezelu chụọza Nwilo. Mgbe ọ tọrọtakwara opi ahụ ọzọ, n'ihi na ọfọzi Nwilo fụwakwa. Nke a mere nke ugboro ịtọ. Afụmefuna sị na ya ma ndị selụ nwaanyị mma opi a ọzọ. O were opi ahụ tinye n'akpa ya, ya na Nwilo gbawa ọsọ. Ha gbagide gbagide gbagide, gafechacha obodo ịtọ fọrọ afọ, gafekwa mmiri ịtọ fọrọ afọ, wee naruteza na be ndị mmadụ. Ngwa ngwa ha narutere n'obodo ndị mmadụ, ndị be ha wee ṅụrịa ọnwụ, n'ihi na onye ọbụla gara n'obodo ndị mmụọ nata, a na-enwe oke ọnwụ. Ọkwa eziokwu? Ee. Nke a mere ka ndị be ha na ndị agbata obi wee gbakọọ, wee na-eti egwu, na-agba egwu. Ndị be Nwilo ha kwekọrịtara na ha ga-echi ha echichi, mana e nwere ofu ihe mere. Ihe ahụ bụ na Nwilo boziri nwanne ya nwoke nke obere ebubo na ọ ya nwa bụ onye mere ha ji wee gaa n'obodo ndị mmụọ. Afụmefuna kwusie ihe niile o nwere ike ikwu. Ndị okenye si na eziokwu na okenye na Nwilo tọrọ ya, na Nwilo ama nkwe gaa na Nwilo agaghị ekwe gawa obodo ndị mmụọ, na ọ ga-abụ onye nke obere mgbe ha ji gaa obodo ndị mmụọ. Nke a mere ka ha sị na ha ga-ata Afụmefuna afụfụ ma chie naanị Nwilo echichi, n'ihi na Nwilo tọrọ Afụmefuna. O wee huchie ya ọnụ, si na onye nke obere mere ha ji gaa be ndị mmụọ. Ruo ụbọchị ahụ sị na a ga-echi Nwilo echichi, Nwilo chefu na Afụmefuna ka ji opi mmụọ n'akpa ya. Ụbọchị ahụ e butere ịnyịnya ibu, ngwa ngwa e welu akwa ọfụrụ yinye Nwilo, nabata ya dịka onye jere be ndị mmụọ ma chiata azụ. Nke a wutere Afụmefuna nke ukwuu. Mgbe Nwilo nọ n'elu ịnyịnya na-agagharị, a na-ekwu ya akupe dịka eze, n'ihi na ọ gara n'obodo ndị mmụọ ma chiatakwa azụ. Nke a wutere Afụmefuna nke ukwuu. Afụmefuna wee ligoro na nnukwu ukwu osisi. Ngwa ngwa ọ ligoro n'ukwu ọjị osisi iloko, ọ nọrọ ebe ahụ n'afọ opi a na-agụ egwu ahụ nwaanyị mmụọ na-agụbu. Ọkwa unu chetara egwu ahụ? Ee. Fugbue fugbue tentebụl, fugbuoro Nwilo Tente bụrụ nte. anụ mmụọ Tente bụrụ nte. Nwilo talụnụ Tente bụrụ nte. Ji mmụọ Nwilo lirinu. Osikapa mmụọ Nwilo lirinu. Ede mmụọ Nwilo lirinu. Mmanya mmụọ Nwilo ṅụrụnụ. Nwilo wee si n'elu ịnyịnya ibu daa n'ala igbi wee nwụọ. E wee chọwazie ihe mere. Ha wee fụ Afụmefuna ka ọ nọ n'ukwu ọjị, ukwu iloko. Ha wee yọwa ya, o wee sị na ya na ọ ya nwa fụgburu Nwilo n'ihi na Nwilo boro ya ebubo. Nne na nna ya ekweghị ka ya kwuo okwu n'ihi na ya bụ obere nwa. Ha wee sị na ọ ya nwa mere ha ji wee gaa be ndị mmụọ. O wee kọwazara ha sị n'ihi na ya elighị ihe na be ndị mmụọ, enweghị ihe nwaanyị mmụọ pụrụ ime iji wee gbuo ya. Na ọ ya nwa bụ onye na-afụte Nwilo, na Nwilo nwụrụ ugboro ịtọ n'ụzọ tupu ha wee rute n'obodo ndị mmadụ. Ọkwa eziokwu? Ee. Nke a mere ka a yọwa ya ka ọ fute Nwilo, ọ jụ. Ha wee jụọ ya ihe ha ga-eme ebe ha matagoro na ihe ọ na-ekwu bụ eziokwu. O wee gwa ha na a ga-ego ihe ahụ niile e goro Nwilo ugboro abụọ. Ịnyịnya ibu nke ya ga-adịzi ịbụọ. Ihe ọbụla e goro Nwilo ma akwa ga na-adịzi ịbụọ ịbụọ n'ihi ihe nne na nna ya mere ya. Ọkwa nne na nna na-eme otu a, ihe ọbụla onye okenye kwuru ekwere na ọ bụ eziokwu. Nwatakịrị bịa ikwu okwu asị ya mechie ọnụ na i pere mpe, ọ gịnwa mere ya. E nwere ndị nne na nna na-eme ọkwa eziokwu. Ndị ndị nne na nna na-eme ya kwụsị ya na ọ dịghị mma. Ụmụaka ọkwa ihe anyị kwuru. Nke a mere ka ha jee goo ihe niile Afụmefuna si ka ego gosie ya. Afụmefuna wee fụzie opi a. Fute fute tente futere Nwilo anụ mmụọ Nwilo talụnụ osikapa mmụọ Nwilo lirinu ede mmụọ Nwilo lirinu ji mmụọ Nwilo lirinu. Ngwa ngwa ọ fụchara opu a, Nwilo bini, o wee binie n'ala ndị mmadụ wee kwuozie eziokwu sị na ọ ya nwa bụ onye mere ha ji wee gaa n'obodo ndị mmụọ wee mee nke a mee nke ọzọ. Ha wee chọwa Nwilo, chọọ ka ejide Nwilo, aka ha wee gọza ya mbọ n'azụ shaa, ya bụ ihe a na-adị mmadụ n'azụ. Ọkwa dị gị n'azụ. Site ụbọchị ahụ Chineke wee mezie ije n'azụ onye ọbụla ịfụ onunu n'azụ mmadụ. Mbọ ahụ a gọrọ Nwilo, ifugo na isi ike Nwilo ebutagoro onye ọbụla onunu n'azụ. Ọkwa eziokwu? Ya bụ na ọ dịghị mma mmadụ ị na-aghọ aghụghọ maọbụ mmadụ ịdụ oke akpịrị. Ụmụaka ndewonu. Ndewo. Ọja adịla ijewo mgba na mmụọ. Mgbomgbo tigbo titi mgbo. Hei, akụkọ ifo nke a tọgbuo onwe ya. Ịma na oge anyị pere mpe, ịma na nwere ka akọ akụkọ ifo rapụ itinye mbe. Mgbe ahụ abịa sị anyị na mbe mere nke a, mbe emekwa nke a. Akụgide akụkọ ọ dị m ka mbe a na-ekwu okwu. Ama m nọ na na ala ụmụ anụmanụ ka mbe nọ. Mgbe ahụ echekwa m na mbe na o nwere ike ịpụta ụta ifu mbe. Hei, nke a o rụta m ihe rofuru erofu. Ụmụaka, ụmụaka. Ama m na otu o si wee tọ m na otu a ka o si wee tọkwa unu. Ee, rụtakwanụ ndị na-ekiri ihe onyonyo a, ndị na-esonyere anyị n'oge a, ụja adịlị. Rụtakwanụ na ọ bụrụ na ị nwee ihe ọbụla na-akwado omenala Igbo ị chọrọ ka ụmụ ụwa fụ, dịka ihe ị nwe na n'otu ọbụla, ọ n'ụlọ ụka unu, ma ọ ebe ọbụla, mgbakọ otu ọbụla, ị chọọ ka anyị zipụta ya n'ihe onyonyo, ihe ị ga-emedebe kpọtụrụ anyị n'ekwentị, kpọtụrụ anyị, anyị ga-enyere gị aka wepụta ya ka ndị mmadụ fụ. Ọ bụrụ omenala unu, ihe ọbụla na-akwado omenala Igbo, ọ ya ka anyị ji wee nọrọ ebe a tata. Ngwa, anyị ka nwekwa ihe ọtụtụ anyị ga-egosi unu ụmụaka. Ama m na unu apụbekwa, unu ka nọkwa ya na-eche anyị ka m nyefezi unu n'aka onye otu mbụ ka o si ka o buru unu n'ụgbọ na-aga. Ọja adịla. ijewo mgba na mmụọ. Mgbomgbo tigbo titi mgbo. Gwam gwam gwam, gwa m akwa Chukwu sụrụ na-adịghị akọ akọ. Asịsa ya bụ ire. Gwam gwam gwam, gwa m ịgba Chukwu kere na-adịghị akụwa akụwa. Azịza ya bụ afọ. Gwam gwam gwam, gwa m mmadụ na-abụ na-eje n'ụzọ, mmiri na-ama otu mana ọ daghị ama nke ọzọ. Asịsa ya bụ nwaanyị dị ime. Gwam gwam gwam, gwa m ihe jiri ikpere jezuo obi nna gị. Azịza ya bụ ọgụ. Gwam gwam gwam, gwa m ihe chere unu mba na mbara ezi unu. Asịsa ya bụ apịtị. Ndewo. Aha m bụ Nwada Aneke Kọsarachi. Ihe m nwere inye unu tata bụ okwu ntabi ire. Okwu ntabi ire bụ okwu nka pụrụ iche ndị Igbo ji enye onwe ha ọzụzụ ma na-emekwa onwe ha obi ụtọ. Ndị a bụ ụfọdụ okwu ntabi ire m maara. A na-ele na-ele ele, ele a na-ele a na-ele. A na-ele na-ele ele, ele a na-ele a na-ele. A na-ele na-ele ele, ele a na-ele a na-ele. Nna m zụtara m egbe mgbe egbe gbe egbe. Nna m zụtara m egbe mgbe egbe gbe egbe. Nna m zụtara m egbe mgbe egbe gbe egbe. Adaobi ji obi maa ụkwụ dara n'obi n'obi. Adaobi ji obi maa ụkwụ dara n'obi n'obi. Adaobi ji obi maa ụkwụ dara n'obi n'obi. Ite si n'ọkụ pụọ, ọkụ si n'ite pụọ. Ite si n'ọkụ pụọ, ọkụ si n'ite pụọ. Ite si n'ọkụ pụọ, ọkụ si n'ite pụọ. Tọkpụkọrọ ka tọọ ka ọkpọọ, tọkpụkọrọ ka tọọ kpọọ ọkpọọ, tọkpụkọrọ ka tọọ ka ọkpọọ. Ndeewo. Ọja adịla ijewo mgba na mmụọ. Mgbomgbo tigbo titi mgbo. Ụmụaka, unu ma na ebe ọkụ nyụrụ ka a na-awụsa ọwara. Ebe a ka anyị na-apịachi ihe mmemme nke tata nke a na-akpọ Ọja Adịlị. Ọ bụrụkwa na ihe anyị nwe anyị ga-enye unu agwụgo, mana oge gwụnarịrị anyị, kekwana ihe a ga-eme. Oge abụrụ enyi onye ọbụla, oge abụrụ enyi anyị, mana nsogbu adịrọ maka nrụta na anyị ga-abịakwa ọzọ mgbe ọzọ. Obi m a na-eme m Paulina Paulina, nsogbu adịrọ. Ihe anyị rụtakwa na mgbe ọbụla anyị ga-abịa, anyị chọrọ ka unu na-agbakọ, gwakwa oyi gị, gwakwa ụmụ akwụkwọ ibe gị maka Ọja Adịlị. Ụmụaka, rụtakwa na ọ dị mma ka unu na-akpọ ọgwụ ọma. Ụmụaka Ọja Adịlị, ọ dị mkpa na ebe ọbụla fụrụ unu ka a mara na onwe ihe dị iche n'ime unu, ka a mara na onwe ihe na-amụtazi gbasara omenala Igbo. Biko rubere unu nne na nna unu isi, ndị okenye unu rubere ha isi, ezula ori, atụla asị, ọ na-anụkwa ife na-agwa unu. Biko nu gbaa na agwa ọfụma ka ụmụaka Igbo, maka eji mara ụmụ Igbo bụ ezigbo agwa. Ebe ọbụla afụrụ nwata Igbo, a na-ama na onye a bụ onye Igbo. Itinye anya gị n'ihe dị n'elu, jiri nwayọọ chọwa ụwa ka ị na-etolite, ka ị mara na onye na-achụ ụwa n'ike na-anwụ n'ike. Nke a bụ etu anyị si abịa na njedebe na oge nke Ọja Adịlị nke tata. Rụtakwa na aka mbụ nwaada Igbo bụ Edita Francis Chewuzie na onye otu mbụ Kosi Anụ Ukwu. Ka o ruo mgbe ọzọ anyị ga-afụ gị. Ụmụaka, nọrọ n'ọfụma o. Ọja adịlị. Mgbomgbo tigbo titi mgbo. Ọja adịlị. Mgbomgbo tigbo titi. Ọja adịlị ijewo mgba na mmụọ. Mgbomgbo tigbo titi mgbo. Udekwe etisi ewude. Mgbomgbo tigbo titi mgbo. Ijewo mgba na mmụọ. Mgbomgbo tigbo titi mgbo. Ọja adịlị e. Mgbomgbo tigbo titi. Ọja adịlị ijewo mgba